ehihie ọma nọ ụmụ ọdịnala Igbo, aga m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu nwa Adama. Anyị na-agbụ alụ a sị na ọmaka meela anyị tata niile bụ nkwọ na nkwọ ya kwọtara anyị ihe ọma. A sị m na anyị ga-adị ka echi n'echi adị agwụ agwụ. A sị m na aka ọbụla na-ama nzu ama nata unyi. A sị m na anyị ga-ejere obodo n'ara obodo. A sị m ihe anyị ga-eri bịa ihe eri ya bịakwana. A sị m na anyị gbuo n'ihu na anyị ga-egbute mma, anyị gbuo n'azụ anyị egbute mma, anyị gbuo n'aka nri anyị egbute mma, anyị gbuo n'aka ịba egbute mma. A sị m na akakaka ya ama anyị, jijiji ya ama anyị. A sị m onye chụwa anyị ya daa. A sị m a na-atiwo ndị ajọ mmadụ ọfọchụwa ndị ilo. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala, ọ dị n'ala ya pụoro anyị ome. A sị m onye gwọrọ anyị ọgwụ ya sa n'ọnụ ọsịsa ya n'ọnụ ya nwụrụ. Onye nzicha anya tee n'ahụ ya. A sị m onye chi na akwa ya ma acha mpama ya abana nke ya. Ise abụ m nnukwu onye nchụaja na Ugochi tubelu ọdịnala temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo wee na-agbakọ ụmụ Igbo ka anyị natakwanụ. Let us come back to our root. Nọọ nkụ dị na mba na-eghere mba nni. Ana m achụkwa àjà na-aga ọfọ n'isi ndị enyi m niile, n'isi ndị niile na-ayọ anyị ka anyị na-elota ha n'ọfọ anyị na-aga n'ọdịnala temple kwa ụbọchị kwa ụbọchị. Na-agọkwazi ọfọ n'isi ndị niile na-egburu mmụọ anyị ji arụ ọrụ na temple anụ. Na-agọkwazi ọfọ ma n'isi ndị anyị na-arụ ọrụ dị iche iche. Na-agọkwazi ọfọ n'isi ndị niile na-aga ọfọ for 21 days nsị ka a na-agọ. Na-agọkwazi ọfọ na isi ndị enyi anyị na-abụ ha na-elecha vidiyo anyị ha tụsara ya ndị ọzọ. A sị na ọmaka ga-emere ụnụ. A sị na onye chụwara ụnụ na ọ ga-adarịrị. A sị nke ihe ọma na-eme. Ise ihe m chọrọ ka m kọwaa n'ụbọchị taa bụ site n'ajụjụ ndị mmadụ jụrụ. Agwara m gị na onwe a na ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo gị jụọ m na m ga-enyere gị aka na my mission is to help people live better life. Aka m bụ Eze-Ana Ugochi tubelu. Echiri m ọzọ Eze-Ana maka ndị amara ọnụ. Ihe njikwu ya maka ndị amara amechi gị ọzọ. Echiri m ọzọ Eze-Ana. Ihe m chọrọ ịkọwa na ya n'ụbọchị taa bụ ihe gbasara ọgwụ ma ọ bụ Okeite. Bịanụ wee kọwazie gbasara Oke Awele. Ị ghọtara ya? Abụ m nnukwu dibịa. Ihe m na-achọ ịkọwalụ gị bụ ifuru ọgwụ abụrụ ọdịnala. Ọgwụ bụ corruption. Ọgwụ bụ corruption si na ndị mmadụ achọghị ime ihe kwesịrị ime, ifolo natural laws that governs the creation. Ị ghọtara ya? So ndị mmadụ na-achọzi shortcut. Ha chọrọ ifolo natural principles. Because if you follow natural principles, you will never go wrong. Ọnya bụ ọdịnala, ọnya bụ san. Mana ihe ndị mmadụ na-achọ bụ ụzọ ha ga-eji wee step on toes. Mana mgbe ị ga-eje gwọọ ọgwụ, ịgwọ ọgwụ bụ mmadụ try to hypnotize others, try to follow shortcut in order to nweta
his or her selfish interest or desire. In other words, the person will step on toes. Ọ chọrọ ịma onye ya bụ oke ọchịchị ya na-emegide ihe ọ ma bụ na ọbara ya, ọ chọrọ ịma maka nwanne ya. Ma in natural laws, onye a nara onye a gara nwanne ya, onye na-amụ nwanne ya nara ọnụ nara abụrụ ezigbo ọnụna, ịghọtara ya? So there must be love in whatever you are doing. Ka m kọwara ndị mmadụ ihe ọgwụ. Ya bụ ọgwụ ahụ agwọrọ ihe bụ Okeite. Okeite bụ ọgwụ agwọrọ agwọ. Okeite bụ ite, personal ite ebuilduru for you, si n'aka onye na-agwọ ya bụ ọgwụ. Ịghọtara ya? O bidoro ite anwa wee gwọọ ya bụ ọgwụ, tinye menites. Ka m gwa ofu ihe ị mara. Enwere in natural laws, we higher animals are permitted to feed on lesser animals, like name them goats, all these things, yes, chicken, and the rest of them. Yes, for our own good and nourishment. But no creation is allowed. No human spirit is allowed to feast on higher animals. You know what I mean? So, in natural laws, among the fishes, the big fish normally feed on fingernails. Is allowed. Because the bigger fish will live. Then in creation, in human spirit, no human spirit is allowed to suppress another human spirit. If a human being want to feast on, should be on lesser animals, not fellow human beings that have the spark of the more almighty in him or her, which is the spirit. Now, n'oke ite ahụ a na-agwọrọ gị, onye na-agwọrọ gị ya, because of selfish interest, will not tell you the content of all the ọgwụ ọ na-agwọrọ gị. Ị ghọtara ya? Ụfọdụ dibịa ama ekwedo ka ị nọrọ ebe ọ na-agwọ ya ọgwụ. Nke bụ eziokwu, ihe m kwesịrị ịgwa gị dịka onye chiri ọzọ ma chi ọzọ anyị, ma gwa gị eziokwu. Onye ọbụla chọrọ ịlụrụ Okeite, the main Okeite, nye ma ọgwụ ego. Ọgwụ ego agara na nke ụfọdụ na-ewu agwọcha edebe na befa, asị na ruma na mmadụ adịghị abịa aba. Kịta asị ndị mmadụ ụfọdụ na-agwọcha hapịa na be dibịa, je na be dibịa na-elekwe. Ịghọtara ya? So oge nwaanyị isi na the boy ọgwọrọ ọgwụ ego maka na ị na-aba na the whole rooms, o nwere ike ịdọwa na be dibịa. Ịghọtara ya? So ihe m na-achịkọwara gị bụ na ya bụ ọgwụ agwọrọ agwọ, original Okeite, paasị mmadụ na-adị n'ime ya. Mmekwu maka original Okeite, and original Okeite na-agala ezigbo ọnụ. Ịghọtara ya? O nwere paasị mmadụ, name them, human pass, placenta, used item by human being, na-enwe ike ije kpọwazi afa ebe a na-adị n'ime Okeite. Onye chọrọ imerụ ezigbo Okeite, o nwekwara ndị o nwere ụmụ anụmanụ ma gbasa ụmụ big animals na-adị n'ime ya. Enwere ike isi ekwu adịcha n'ime ya. Ịghọtara ya? Mgbe agwọtazi ọgwụ a, agwaghị gị iji na-elekwe, enweghị ka sị na ị ga na-eji nkịta na-elekwe ya, na ị ga na-eji ọbagwụ, maọbụ na ị ga na-eji ezi, maọbụ na ị ga na-eji ọda human being waste wee na-elekwe ya. Ịghọtara ya? Some of all these things, then ebe a ka ị ga-anụ maka ndị nwere ike ịda eji ego na-alata ụmụ agbọghọbịa ka e wee nweta ife na akwa ya eji wee na-elekwa Okeite. Ụfọdụ awụkwana ndị nwere ike ịchọwa placenta and so on and so forth. Ọ bụrụ ihe mmeri igwe na, mana ihe na-achịkọwara gị ewu because of what is involved and
in they don't follow natural laws because ihe anọ na ya bụ mmụọ ga-ebutere ha ego. Let me tell you what is happening in metaphysics. If you study metaphysics, you hear Amano ka mmụọ si eme operate, whether the good and the bad. So ka ịmara na enwekwara the beings from the dark region. Mana mụ na onwe m na-akọwara gị gbasara ga-eso na the beings from the dark region. So the beings from the light region. And following the beings from the light regions means that you will never soil your hands in Okeite. Ma ọ bụ ime ihe ka imegide mmadụ ibe gị, must step on toes. You must keep the laws of ordinary. So ka ị wee nọ na the path of the light. Mana mgbe ị na-achọzi ka ije gwọọ ọgwụ ka ị suppress ya fellow human being for your selfish interest, you're already attracting and dancing to the tune of the beings from the dark region. You know that? And the lotakwa na onye step on toes taa, hypnotize ya taa, nwere ike ọpụta echi ọkwụrụ n'okwu ya na-abụ, and ọkwụrụ n'okwu ya na-abụ o nwere ike obekuo mmụọ. Mgbe ahụ o bidoziri vibe ha in the spiritual consciousness. Now mmụọ sienu ga-abịa ọgụ to you because mmụọ sienu ma aja ahụ ya mụsara onye a mgbe onye ahụ nwere ihe ọma. Ịghọtara ya? Etu a ka ọ ga-adị na imirikite ndị mmadụ step on their toes mgbe ha ga-ebido gangeba bịa ụgwọ. Mgbe ahụ you can run back to your spiritual director, as in the onye mere the charm. Ọgbacha afọ ihe ọ ya asụ ma ndị China mmiri ihe ọ ya agwa gị bụ na ị ga-eweta ha ya animals o gosi weta efi na abụ ma efi ịtọ ka wee mee apis ka ọ na-eme. It cannot solve the problem because onye kọtara nkwa ahụ siri onye kọtara nkwa ahụ siri were bịara ya ọ dịkọtago nyewa ahụ ya agbaghị. O nwere oge and those step on toes system nwere oge ọ ga-eru, they keep on accumulating, the anger keep on accumulating. O nwere oge ọ ga-eruo ebezie agwazie gị na ọgwụ nwanyị bụ nazie. Ịghọtara ya? Gbaalụ Okeite ọsọ. Olesi na ijekwuru ndị na-alụsị na ha na-alụ Okeite mana ọ bụrụ Okeite ka a na-alụ n'otu ụmụ afịfịa ife ụmụ kirikiri ihe ọsọ kpọọ ya Okeite ọ bụrụ Okeite. The men Okeite na-arụ sharp ma the men Okeite nwere after effect. Ịghọtara ya? O nwere ị chọrọ ịkọwara gị mgbe ị na-achọ ụmụ ụbọchị nkọwara jee chọọ vidio ebe nkọwa gbasara ọkụ trenin. Ndị gwa na ọkụ trenin adịrọ mma. Ọkụ trenin dị ka onye na-achọ igwu mmiri maka esi egwu mmiri mana ọmụrụ the skills how to swim. O wee jee wetasịa ụmụ swimming gadgets like tube, life jacket and rest of them, oxygen. O tinye na ahụ nwee ike wee cross wụfee River Niger. Ghọtara ya? Mana no one need develop a natural skill that can cross River Niger, wụfee River Niger with their own natural skill. Ghọtara ya? So mgbe ị jere na-achọ ka ị nweta ihe ghara ifolo natural laws, develop your inner consciousness and carry all the entities of power that follows you along. You are exposing yourself to spiritual danger. That's why the grandmaster or whoever that is conducting such Okeite for you can harm you because he knows the do's and don'ts and he know how to punch that swimming gadgets. You got that? You are the mercy of your spiritual master. But when you want to marry Okeite down, you got that? If you want to harm you, he can harm you. Man, only follow natural laws of nature. Build your spiritual strength from scratch. Align with your chi, align with your ancestors. It might be a little bit slower because you don't see beyond their nose. Once you align with all the entities of power, align with an abenage, natural haja, name middle entities of powers, keep align with them. They will be your protector in the world of beyond. Hagana Banagok. Na-anụrụ ọgụ na-enwetara ihe niile bụ oke gị. Ịghọtara ya? Then your spiritual strength will grow gradually, naturally. You will ike gbagota.
to the level that no human being can harm you. Being aligned with those your forces will be your protector. Onye sị ka ọ bụghị na ya, ọ bụ onye na ha. Ịghọtara ya? Ibie ndụ atọ. Because in natural laws of ordinary, you are not allowed to stay on other people's toes. Because we believe in love. Come on, whatever you sow is what you do. Garbage in, garbage out. What is written in Galatians 6 verse 7 that says, God can never be mocked. Whatever you sow is what you reap. In law of ordinary, stepping on people's toes, is not allowed. The moral level is high. So man, ọ bụrụ na ị chọrọ ime ihe dịka Oke Awele, gịnị bụ Oke Awele? Oke Awele bụ na ihe gbasara ahụ mara ihe dị n'ụzọ gị, ijiri nwanyị chukwa ihe dị n'ụzọ gị. Mana ọ bụrụzie na onwere ndị ime chukwa because of financially buoyant, ndị a ga-eji ọjị yọọ biko ayọ, ndị a ga-ekpere n'ọma ekpere ha, ndị a ga-egboro ha na-egboro ha, wee gwazie ha jikọ aka ọnụ gọzie gị ka mmụọ na-eweta ihe ọma bụ otu Igbanijele ihe mgbọrọ ha, otu Igbanijele ahụ, otu Igbanijele wee gọzie gị. Ha ga-enye aka na intercede for wealth, na intercede for goodies, because they already help to align you with all the entities of powers around you, and ha ga-ejikọ aka ọnụ with ezumezu mmụọ niile so gị wee bless gị, and if they bless you, it remains permanent. You get? Mana ọ bụrụ na before those natural process na mmụọ iji ụgwọ na mmụọ ide emede ihe dị n'ụzọ gị, ị marụ na ị nwere ike ịchọzie ka ị nweta ụmụ ihe ndị a niile, ọma erughị aka maka na align yourself. Onwere entities of powers ndị na-eweta ihe ọma, ndị na-ebute ozi ekene, ndị ụka akpọrọ ha angels, like Angel Gabriel, ndị na-abịa announce for good things to come. Imedocha mmụọ dị n'ụzọ, mmụọ onye na-agbawa ụgwọ isetụrụ ha, obi adị ha mma, wee kpọkọta ha niile ọnụ wee sị ha, please, this Ifeanyi Obi example ka nna ama n'ọtụrụ anyị go nwere ike ịfụ na osetụrụ ụnụ niile, ngwa biko na-eto osetụrụ ụnụ ihe niile, ngwa gọzizie ya. If we are not follow natural process, example, ọ bụrụ na n'iwu somebody na-enwe levy ekele, and you somebody that have been trying to follow up and pay your bills. Now, whoever na enwe project na-asị oke ngwa hapụ na ya ka ọlụwa na ọ try go ikwulite ogwu ya, kama ya jizie nwe ya kwụwa ụgwọ dị n'ụzọ ya. Ịghọta na-ekwu ọlụwa project because of no, I have done the needful, mana o nwere ike ọnwụ na o mechabara. Mana ọ bụrụ na ndị na-eme Okeite, onye na-eme Okeite don't care about whether you machi or nemachi, whether you mmụọ nna ngwube na onye ọma omerụ ọgwụ, ka ọ na-efeel that na ọgwụ ahụ ọ na-eme ka ọ suppress ya other powers, other mmụọ na-agbanwe ụgwọ, ka ọ suppress ya ha, ka gị sọgị nwa bụ eze ga-akwụ ọtọ n'ụwa. Mana ime ọzọ na sọgị nwa bụ eze kwụrụ ọtọ na iwe eze na-aghọrị ndị ọ na-achị, n'otu ụbọchị ya crashing will be like pack of card. You know why? No more entities of powers na chigi na ezumezu mmụọ na ngwurube nna gị that are not backing you, because you don't even care to imeta ha mma. Ihe ike ala bụ ka ibute ego mbute. Ya zeeli ihe ọbụla bụ ọgwụ agwụ maka ego. Yọta na-ekwu ya bụ Okeite. Okeite will purely ọgwụ. And remember, you need a special pot that is solely for you. Yọta the health of my quack, but Oke Awele, a more special pot for you. Yọta Oke Awele, we may see here the nose of it. Our name may be a book here, entities of powers in the day will take go. In conjunction with all the entities of powers, it means more battle, okay, clean this set to go. You can't come where goes they will say, yes, you need to have good things to happen in your life. Or it means you got
abụ m onye nke gị Eze-Ana Ugochi tubelu nwa Adama. Ụmụ ajụjụ ọbụla gbagwojuru gị anya n'ihe a nkụwa taa, send their own message. Aga m enyere gị aka. My mission is to help people live better life. Ụtakwa na ndụ bụ isi akụ. Ihe ọbụla ị na-eme, but you are selfishly stepping on other people's toes. Na-atrai ka ehihipụtarize ha nara ihe so ha or just one better. The people you are stepping on their toes will realize their potential and they will fight back. And nothing will cover you. You will not get even any help. So ka anyị sepụ aka n'ihe ọbụla bụ ọgwụ agwọrọ agwọ, it will not help you. Especially ọgwụ ịgwọrọ maka ego. Ka anyị sie n'ike na-achite n'ọdịnala bụ ụzọ ndụ nke bụ eziokwu. If you are practicing ọdịnala in wholeheartedly n'obi niile, ị na-eme ihe ị kwesịrị ime, nke bụ eziokwu na ụzọ gị ga-akpọghị. I'm a living witness. Ihe ọma na-emere anyị. O nwere ihe ọbụla m chọrọ dị m mkpa wee were ọchị wee kpọkwuwe ndị m na-asụsụ ya dịnụ mee na ihe ha ga-eme ya. Ike nọ nnara. So ihe m na-achịkwarụ ka obe m ebe onwe ajụjụ ọbụla ị nwere maọbụ ihe ọbụla abụ n'ihe, send them message. Ị nwere ike chọwa ịkpọ m akpọ, nwere ike taịm ihe eji kpọọ ma bụrụ oge ndị bizi nke ọrụ ndị mmadụ, enwere nke mama epike na kọlụ gị ghara iwe iwe. Mana ị drọpụara m voice note na WhatsApp, there is no way I will not respond, because ihe na-eme onye ọrụ enene m nwe ndị send the message aza m message before contribute kwa n'ọrụ na aga m enyere gị aka. Maka na ịkụ ụta adịrọ mma. Eziokwu ego amaka anyị nwere uwe ego, mana ịchụ n'ego na ụdịrị ya edemewe Okeite. Mezie ihe dị n'ụzọ gị. If you like, ozie mmụọ na-agọzi mmadụ Oke Awele ka ọ gọzie gị in abundant. Send them message na 08057837672. Ugochi tubelu wafam Eze-Ana ya gazienu.